obodo ịkpọta nwaanyị na klọb na-enwela aka ọrụ n'ọsọsọ ka ọ na-agba awantịrọ na klọb ole onwe onye ọbụla nwụjuo nkwụ afọ onye ọbụla dị available eburu ya na-ajesi enyi ibonge ụtụtụ enye ife dịka 2 naira ego be anyị ka mma agbakọ 15 naira 15 naira asị m 15 naira 50 rand ka o wee gba moto na ebe o si bịa ịkpọrụzie anyị isi hey ka isi wee see enyi ka o si see enyi ibonge bikos ọ nwụjukwo nkwụ afọ ọ pụtazi ọ dara amụghị ọminye ya akwụkwọ na ya isi agbalie gị nwa dị ruzu bụ nwoke na-ana iyi nwere ọgụgụ isi akpakọrọ ya ọnụ gị nwa bụ onye bụ sọsọ ife ụtọ ya eduneyi na ana ineyi ọmizie eminye ya akwụkwọ n'alụ isi agbalie ya isi kụzie ya pakin iko ya pakin bidozie jobia hey you didn't finish matric let me find you job now let me fix you somewhere hey nkewa don't worry I'll be for you you will be for me iko yelibe duto ka i wee na-ese ibonge ka o si wee masị isi ise ugboro ise ime aka otu a ise ime aka otu ise ada ayo ọ bụrụ nke Naijiria ya ga yokata before wee kweta nke a bụ ebe niile ya oyi anara ha na-eyi eyi efe n'ime ụlọ ebe niile bụ techa anara eyi akwa n'ahụ na-etegharị ike n'ime ụlọ ya gị na nwaanyị obodo enwere ike ịnọ n'ime ụlọ ọkọva onwe nke a bụ nke ndị awe bikos mụ na ha na-achọta m yes ha gbara ọtọ ha ya achọtara isote na ị na-ayọsi ya jee yile efe bifo di ya ejelena ha nara eyi akwa ụnụ amarọ ndị Naijiria nwaanyị obodo ịkpọbata n'ime ụlọ ga-enwere ike iyi akwa n'alụ otu chi ewesi wee kee ka ọ ya dị n'abama na kishin n'abama na palo n'abama na lumo n'aba otu ka ọ ya anọgidie ti n'ụlọ si ya na be onye anaba ọ nara etinye akwa n'alụ so kedụzi ife anụmanụ nwanne anyị nwoke na-eyi ka ezi ife mezi na ọ ya narọ n'iyi bikos obi aka otu a ọtụgharịa obie bụ nwaanyị Igbo bụ na MSN ikari chikwa na-alụ na ihe nụ night gown la dịnekwan mgbe nwoke bịazi ibikwazi aka bụ na akwa n'iyiriga akwa ụra by force betu nwaanyị obodo wee bi aka otu a ị na-ebitesi ka nda ebe niile ya oyi ọ nọ ka chiesi wee kee nwaanyị na ọ ya nara n'iyi ijezie chezozia n'obodo ịbatara bụ ka iburu ike jeze buruzi ike na-ebute dice ike ihe ebutezi n'obodo ibunazi ya n'ikpe nwaanyị obodo ifere mgbukwa unu ọkwa ifere akụkọ na ma akọcha n'obodo a everyday mụ akụkọ a na-abata m n'isi everyday ana m afụsi anya out there so akụkọ gbasatara ụmụ anụmanụ nwanne anyị nwoke na ụmụ anụmanụ nwaanyị obodo anyị agwụ n'akara mgbasa ozi ma na platfọm ma akụkọ unu kwa ụbọchị kwa mgbe kwa ụtụtụ kwa ehihie kwa abalị unu emekeligo unu emekigo dice unu emego unu ewego ka onye nwenu ya marụ unu ezuzu kwurikwuri nke unu akpọzi nke ikpeazụ a dịzi egwu ifere megbukwa unu ịbịara ịzụ nwa na-azụrụ azụ onye sendiri obodo oyibo 9 months ekwa ewebụ na ọmụnwa tụrụ gị ime wee buo oyi n'afọ 9 months ịbata obodo ndị ala bịa zụbazie ndị kwudolu n'obodo azụrụ azụ lapụ ife iji maka ya wee bịa azụ gbakwa